okpotokpashi nke a na-akpọ ikpoto abụrụgo njirimara ndị gọọmenti APC. Ekpere nna na ekpere nwa ya bụ ka nwa ya aka ya, mana echere m na ọ bụ ịka n'ihe ọma ka a na-ekpe na ya wee ekpere, amaghịkwu m na ọ bụ n'ihe ọjọọ. Alhaji Lai Mohammed amụtago nwa etobeghị eto ma karịa nna ya ozigbo ozigbo. Onye ka anyị na-ekwu maka ya? Ọ bụ onye nke nọchitere anya Lai Mohammed n'ihe gbasara ịtụ ashị nke a na-akpọ Ajuri Ngale. Ajuri kwuru okwu ụgha n'ụbọchị Wenezdee were sị na Tinubu bụ onye nke mbụ na ndị ọchịchị niile nke mba Afrịka were kụọ mgbịrịmgba imechi ahịa ngwaahịa, ya bụ nke a na-akpọ stock market n'olu ndị iti. Ihe nke a mere na mba Amerịka ebe a na-eme mmemme mmechi azụmahịa nke ndị Nasdaq. Maka ndị nke na-amaghị ihe bụ Nasdaq, ọ bụ National Association of Securities Dealers Automated Quotations. Ha ji isi obodo mba New York wee mewe nhibe isi ha. Ha malitere azụmahịa nke a na-akpọ Stock Exchange kamgbe ọnwa Febụwarị dị mkpụrụ ụbọchị 8 n'afọ 1971, ya bụ afọ 52 gara aga. Maka na azụlite ya nwawa afịa ma lukwe taa. Ọ bụ ya nwa bụ mmemme ka Tinubu gara na mba New York werezie asị were gbajuo ụmụ Naịjirịa afọ. O mechaghị ihe nke karịrị awa 24 Ajuri tukporo ụmụ Naịjirịa ashị ebe o kwuru na Tinubu hụrụ agụ anya n'ibu ụzọ were kụọ mgbịrịmgba nke mmechi ahịa stọk. Ya nwa bụ Ajuri jikwazi otu ọnụ ahụ nke o ji wee tụọ ashị na ọ bụ Tinubu bụ onye isi ndị ọchịchị nke mba Afrịka bụ onye nke mbụ kụrụ mgbịrịmgba mmechi ahịa nke stọk. Ọ mapụtakwara ụbọchị Fraịde werekwa otu ọnụ ahụ ma kwugharịkwa na ọ bụghịzi Tinubu bụ onye nke mbụ na ndị ọchịchị Afrịka kụrụ ya nwa bụ mgbịrịmgba mmechi ahịa. O were na-ekwu na ihe nke ya kwuru na ya ekwuozikwu ya na ya ewerekwana ya ka o si kwuo. Ya bụ na ịtụ asị na-adị ndị APC ka ịlacha ụdara nwa enwe n'ọnụ ha. Ụmụ Naịjirịa amaghịkwa ka ndị APC siri kwado na nke ikpeazụ a. Echefukwana na ude asị nke ha tụrụ ka na-ede ebe ha tụrụ asị na mba Dubai akagbuola mmachibido nke ha machibidoro mba Naịjirịa. Mana anyị achọpụtago na ya nwabụ okwu bụ okwu asị. Ihe ndị Dubai kakwụ ha kakwụ ebe ha kwụ. Nke a pụtara na ụbọchị ọbụla chi foro a ga-enwerịrị okpotokpashi nke na-eso ụbọchị ahụ. Ọ bụ ihe dị otu a ka anyị ji etisi mkpu ike na anyị amakwa ebe ụgbọ nke ndị APC bụ anyị aga. Ikpoto nke ndị APC na-ehe ejula ụmụ Naịjirịa afọ dịka nwamkpi ṅụrụ mmiri akpụ. Chetakwa nke ọma na Tinubu gwara ụmụ Naịjirịa na mba ụwa niile n'ụbọchị nke mbụ eduru ya n'iyi ọrụ na ya ewepụgo sọbsidi na mmanụ eji akwụ ụgbọala. Otu abụ ezi. Ndị onyokomite anyị mere ka anyị mara na Tinubu si n'ụzọ azụ ụlọ ka na-akwụ ụgwọ mmanụ eji akwụ ụgbọala. Ọ bụla asị gaa jụọ ndị APC, ọ bụrụkwa n'eziokwu gaa jụkwazịa ndị APC maka na onwe ihe nyere ha omume. Ogbu onye akpa ntị werezie na-ajụ sị ego niile ahụ ha wepụrụ na mmanụ eji akwụ ụgbọala sọbsidi ebee ka ọ dị? Ebee ka etinyere ya nwabụ ego? Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ
kama ọ ga-abụ mgbe ọbụla ị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.